Igbo ṅụjuru mmiri ara afọ ekele m unu ndewonu ụtụtụ ọmanụ ana m asị ya dịkwara gị mma anyị na-ekele gị na-ekele ihe na-ejere gị ozi na-anabata gị na isi mbido Igbo telivishọn ebe ọ na-akpọtụ ebe ọ na-afịọ ebe ihe niile na-eme aha m bụ Chidiebere Ụgbọaja ana m asị unu nnọọ n'oge ụtụtụ ọmanụ mana ile anyị hụ na ọ bụghị naanị m na-anọ n'isi oche mgbe ọbụla anyị na-eme ụtụtụ ọma tụmadị nke a na-agbado nnọọ ụkwụ na agụmakwụkwọ na ọdịmma ụmụ anyị ihe ọbụla gbasara edukeshọn ọdịmma ngwalee n'anya n'aka ekpe ma ị ga-ahụ asampete ewu onye ọ na-abụ mụ na ya nọkite ọ dịzie ka ma o ji ụkwụ anọ wee kwụrụ ọnụ Doris Ifeọma mmiri mma nne kelee nụ ndị Igbo ewu ọ na-emekwe n'anya na-ahụ nwaanyị dị mma etu a ahụ na-eme anyị peri. Maazị Chidiebere ihe niile na-eto m nnọọ kwasọ nwa nwe ihe a ka nwere ebe ọzọ dị o nwere ebe ọzọ m fọrọ n'ụlọ ụmụ nwoke na-ekwu eziokwu unu amaghị mgbe anyị na-ekwu eziokwu Igbo ndị ọma ụlọ abụọla chi ụtụtụ ọma nụ dịka si mara na aha anwụ ọnụ Doris Ifeọma n'isi bido telivishọn n'oge ụtụtụ ọma anyị ji ekwu ihe gbasara agụmakwụkwọ ụmụaka anyị ịzụlite ụmụaka anyị dịka unu sikwa mara na mgbe ọbụla anyị buru bata unu mana ọkpụrụkpụ okwu ka anyị na-eji abata maka na ndị Igbo wu ndị na-ala achọ ihe ọla bụ ebe a ga-eji amụta ya mere iji ahụ ndị Igbo na-eji agụ akwụkwọ hinne nke ahụ bụ ihe mere eme n'ihi na ndị Igbo bụ nnọọ ndị ihe ọma na-atọkpọ ntị anyị bụ ndị na-achọ ihe ọma ihe ọbụla na-ga-eme ihe ọganihu a na-adị ọ bụ ihe eji mara ndị Igbo ọ dị mma ngwa ọ gịnị bụ ya bụ isiokwu kpụ ọkụ n'ọnụ na-apụ anwụrụ ọkụ anyị jiri bata taa ngwanụ chetakwa na mgbe ọbụla anyị gbakọrọ n'ụtụtụ ọma nke anyị na-ele ugbu a ọ bụ nnọọ gbasara edukeshọn dịka bekee si ekwu agụmakwụkwọ ọdịmma ụmụ anyị ndị nne na nna nakwa ndị nkụzi ngwa gee ntị ugbu a bụ mgbe nke a ka a na-akpọ first term nnekwe ya bụ first term ya bụ agba nke mbụ na agụmakwụkwọ ọ bụkwa mgbe eji agbanwe ụmụaka ụlọ akwụkwọ ụfọdụ ndị ga-asị ụlọ akwụkwọ nwa m na-agabu mbụ anyị chọrọ ka anyị gbanwee mgbe ahụ nke onye ọbụla na-echesi anyị ga-akpọga ya n'ụlọ akwụkwọ nke a na-ebi ebi ya bụ nke ahụ bekee na-akpọ boarding ka ọ bụ nke a na-esi n'ụlọ aga ma ọ bụ day school n'olu bekee kedu nke ka mma maka ọdịmma ụmụ anyị nnukwu ajụjụ kedu ihe ị chere kedu nke ka mma ma asị gị kwuo isiokwu anyị maka ndị na-abata abata ọ gịnị ibi na-ebi n'ụlọ akwụkwọ maọbụ isi n'ụlọ na-aga ụlọ akwụkwọ kedu nke ka mma mana anyị si ka anyị bidogodi kwupụtawagodi ihe dị mma na nke ibi ebi n'ụlọ akwụkwọ anyị emetụgo ihe gbasara ego akwụkwọ na ụmụaka ịma oge ha ji eme ihe ọbụla a ga-agakwa n'iru kwupụtakwa ihe ndị ọzọ sokwa n'azụ na ibi ebi n'ụlọ akwụkwọ Maazị Chidiebere nne o nwere nke bekee kpọrọ quick and steady maturity ọ bụ gịnị ka okpokpo bekee ahụ pụtara ụmụaka bụ na ụlọ akwụkwọ obibi ka ha na-anọ mụta ọsịsọ na-egbughị oge ka esi eme gịnị ka esi etopụta mmadụ as simple as that ụmụaka na-amụta ka esi anọrọ onwe ha ka esi eto ihe a m na-agwa gị bụ ka o siri metụta m n'ihi na ọ bụ ụlọ akwụkwọ obibi ka m gụrụ bido na nke mbụ ruo na nke ise mgbe ahụ naanị na ise ka anyị na-akwụsị klas 5 mana o nyere aka n'ụzọ pụrụ iche n'ihi na ọ bụrụ na m nọrọ n'ụlọ nne m na-eme nwa eweta banana m aracha nke ewetara m eme mgbe ọ ga-ebe akwa m ebe agara m ịna ka ogiri nara n'ime ofe ya onye ga na-asị nne gị na nna gị Chukwu gọzie ha tụmadị nne m n'ihi na nna m mgbe a na-esi agụgụ aga ka ọ na-aga m sị ha na ọ na m agaghị ụlọ akwụkwọ obibi ma na m agụchala achọrọ m ebe m ga na-agba bọọlụ mgbe ọbụla amaghị m na e nwere ọtụtụ mgbochi ndị ọzọ dị na mgbochi ndị ọzọ juru n'ụlọ akwụkwọ ịhụla ya ha biri ebi ha na-ama ka esi ejikwa onwe ha a na-akụziri ihe dị iche iche ọ ga ha na-enwekwa n'oge eji agụ akwụkwọ oge eji ehi ụra ọ dị mma anyị na-ekwu nnọọ maka uru na ọghọm dị na ụlọ akwụkwọ nke obibi nakwa ụlọ akwụkwọ nke esi n'ụlọ were aga anyị akọọla ọtụtụ ihe uru
bụ nnọọ uru juru na ụlọ akwụkwọ nke a na-ebi ebi. Ọ bụrụ na ị gere ntị ị ga-achọ ka ị kpọrọ nwa gị gbagawa n'ụlọ akwụkwọ nke a na-ebi ebi na-egbughị oge, mana ị ga-ntị ugbu a ị ga-anụ ọtụtụ uru dịkwa na ụlọ akwụkwọ nke si n'ụlọ were aga, ya bụ day school. Enwere ọtụtụ uru dị egwu mgbe ị na-anụcha nke a ị ga-echegharịkwa obere. Anyị agaghị agwa gị nke ị ga-eme, ihe anyị chọrọ bụ ka anyị gwa gị uru na ọghọm dị na ha abụọ. Ọ bụ gị bụ onye ga-eme the decision dịka bekee si ekwu. Ọ dị mma nne, o nwere uru dị na nke si n'ụlọ aga? Uru dị na ehi nne. Ofu n'ime ya wụ na nwatakịrị si n'ụlọ na-aga ịmago oge o ji apụ, ịmago ebe ọ na-aga, ịmago ebe ọ nọ, ka ọ ga-awụ agbasagoro akwụkwọ ọ batahụ ejiwa ka ebe nwa gị gara. Ị na-ahụ ya anya. Ọ dị ka ahịa kpọsara ị na-ele ahịa gị anya, mara ka o si aga na ka o si ana. Ihe ọbụla mere na ọ bụghị ịnọghị n'isi, mba, ị gaghị wee kọrọ gị akọrọ ma ọ onwe ihe merụ nwatakịrị ahụ, ị mara ebe o si, ị mara ebe mmiri si baa n'opi gbọgoro. Kedụkwa maka nke nwatakịrị bịa tụgharịwa agwa ma ụdị ọyị ndị ị na-eso aga, gị onye nne ga-ama na o nwego ihe mgbanwe bịara n'ahụ ma otu nzuzo. Maka a sị n'ụlọ akwụkwọ sekọndịrị ka a na-abakwa otu nzuzo. Ịfụnụ mgbe ahụ na iwezienụ nke ahụ a na-akpọ na eyizie n'afọ nke ime anya. Ịma na nwa gị ahụ otu okwu okorobịa ma ọ nwekọ esi na-asa gị okwu. Mana uru ọzọ dịkwa na inwe ihe ga na-agbaweju nwatakịrị anya ọ ga-anụ na ụmụaka ibe ya na-ekwu. Ọ gbakwuru nne ya ma ọ na-eju ya esi ihe ahụ sị ya, nne na nna m ihe m na ọka esi eme, mana ọ nọrọ nso ka onye ọ ga-ajụ ọkwa ụmụaka ahụ gbakwara ihe ahụ ka ọ na-ajụ. Nke bụ na nnukwu uru dị isi ịgba mbọ hụ gbaa isi akwara si ụmụ gị ha si otu m siri mee. Maka ihe mekwara na isi n'ụlọ agawo na nne na nna na-elebara aha ya. Ọrụkwa nke tupu nwatakịrị eteta ụra, nne na nna gawaga ahịa ma ọ gawaga ọrụ, ha ga-anọkwa n'ụra, nwatakịrị abatakwa ihe ụra. Nke ha wụrụ ọkwe ka ha abụghị ya nne, ọ bụghị asị ka ị kwuru. Biko, otu nzuzo dị iche iche ndị ajọ enyi, n'ihi na Igbo si zi m enyi gị ka m gwa gị onye ịbụ. Ọ bụ n'ụlọ akwụkwọ obibi ka a si enweta enyi ndị niile. Ọ bụrụ na nwatakịrị si n'ụlọ gị aga, o nwere enyi ga-achọta ya ga-achụghachi ya azụ taa si ebe agbafuo. O nwere onye ga-achọ nwa gị aga, inene ya anya, inene nwa ahụ anya, isi mba nwa a ga-emebiri gị, isi nwa ahụ chọrọ ịfụ gị na ya. Ugbu a anyị ga-agwa gị maka ihe ọghọm dị na ha na-abụ bido na nke esi n'ụlọ were aga. Ọ bụ kedu ihe ọghọm nwere ike ịdị na nwa gị si n'ụlọ were aga? Nne, o nwere ihe ọghọm nwere ike ịdị, maka na ahụrụ m na mgbe ụfọdụ o nwere ndị nne na nna na-ejide ụmụ ha mebie ha ghọọ kedu ihe a na-akpọ akwa bọta ajibọta, ha ghọọ ama m ihe m ga-eji atụ eri. Tụmadị ụfọdụ ụmụaka bụ na naanị ha bụ otu nwa nne ha na nna ha mụtara. Ọ bụrụ ofu nwa ka ị mụtara imebizie ọ bazuru uru. Ọnụ ya n'ụlọ a na-amakwa na ụma were eme ọnụ nne na ụfọdụ nne ofe nwa gị n'anya oke. Nwatakịrị ahụ mara na ị hụrụ ya anya n'oke. Ụfọdụ maka ebe ha sị ya akwụ ihe mgba nne m ma ngwa nna m ọ ga-eme. Ngwa ihe na-emechakwa n'owu na abịa na ebe a na-enwe nghọtahie n'etiti nne na nna. O nke nwoke bịazie na nke na-akpọ pampa nwa ahụ hinne, ọ ga nwaanyị gbọjaa ya, ọ gbakwuru nna ya ara ya aka n'azụ si eme nga na-eme. Ọ dịghị kwesịrị ịdị ụdị ya ekwesịghị ịdị n'etiti ụmụaka. Maka na ọ bụrụ na ụlọ akwụkwọ nke ebi o nweghị onye na-ele gị anya n'ihu. Onye ka ewu biko gaa soro na line oruo mgbe a ga-enye gị ntaramahụhụ, agaghị ele gị anya n'ihu. Maka na onye nke si n'ebe nne ya na nna ya nọ na-agụ akwụkwọ ụtụtụ, ọrụ ndị nwere ndị na-enye asara ha ahụ, ndị na-elekọta ahụ ụlọ ka na-akpọ maid. Nwatakịrị sọsọ ya ma si na akwa ya kunie gaa wụọ ahụ, tupu ọ na-awụcha ahụ ịfụ na onye nke edegoro ya efe ya gbatịsịara doziere ndị n'elu tebụl na-aga.
ọ dị egwu ụmụaka nwere ike imebi ụfọdụ n'ime unu ndị na-ere ahịa biko ọsọ kpọọ igwe ekwentị unu na-ahụ ugbu a n'ihe onyonyo unu ma igwe nzirịta ozi dị iche iche ma Facebook ma ịntanetị ma elu ma ala ahịa ahụ na-ekwe ha apụ anyị ga-erepụrụ gị ya n'ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn biko nọnyere anyị n'izu ụka ọzọ nne ka anyị gụọ n'egwu mmechi anyị ịdịla njikere ngwanụ anyị agbasago akwụkwọ anyị agbasawo akwụkwọ ekele dịrị ndị nkụzi kụziri anyị akwụkwọ ka emesịa ndewo